only whether this video, share this video. The other go, na this guy I'm a critical thinker. Oh no, this guy need the agree. Now this is the inconsistencies when they continue to make videos to deceive you just to cash out from Facebook. Now, maybe this guy I'm a critical thinker about this psychiatric hospital and old people's home. If I'm just say Ebuka Obi Lolo na agree. Gente, according to him also, there is an ulterior motive behind this. You can't give people what they do not need. Yeah, according to him, Nandeba need psychiatric hospital. That this is Evangelist Ebuka Obi giving us what we do not need. That no ulterior motive. Now, gente. One Igbo medical doctor, Onye Anambra State, Onye just last month. This medical young doctor, when I Simo, that na 50% of Ndigbo currently to HIV. Anambra State Igbo medical doctor, na Simo, that na up to 50% of Ndigbo to HIV. Currently, 90% of our women in Africa is everywhere. 90% of them Ndigbo diseases. Even diseases, sicknesses, can today in our neighbor. Cause poverty, cause young, and a pussy. Ndigbo na gabigi fembo. Ndigbo na gabiga nsogbu ga-abụ agbaki ife Ndigbo na gabiga nwanne ị na-eme sọsọ akpa maka ọnọdụ Ndigbo. And somebody bụrụ onwe a pastor achọghị ife ọ ga-emerụ Ndigbo in all the diseases and sicknesses, in all the poverty and hardship n'ime ala Igbo. A pastor achọghị ife ọ ga-emerụ Ndigbo ka onye aka o wee bụrụ ebe a na-azụ ndị ara. Owe bụla ebe ndị ara na-anọ ka pastọ na-alụlụ ndị Igbo were ya na-etu ọnụ gọvanọ eme invite support ya crowd is everywhere that na pastọ ga na-alụ ọrụ ndị Igbo na Anambra steeti ebe a na-azụ ndị ara. Nkirichara that video, the crowd, they support the crowd from ndị Igbo youth mfe n'isi odomanya 100% that Ndigbo will a serious brain damage. They send this pastor, sir, their schools, their hospitals are only for the rich. The church members can't even afford it. Thousands of Ndigbo are wogo because of a poison. Ono oya miri, Ndigbo enwe miri, ina poison. Now what's not diseases as a result of bad water. Pastor, Asika, Obapolo, Miri, make you go point here, right? Okay. This same person, of course, Regona, Ndigbo need psychiatric hospital. Otago, never just go be Lola, Evan Asundala. Ndigbo need you. This same person, just today or yesterday, the video, the post to make it. Nanya. The post. It's not Felicia. Because where we are with Igbo State. Igbo State goes to Igbo State. Can move the former year back. Okay, come on December. Can you hold on? Can you hold on? Can you ever? I don't care. Can be called. Opposite Kidney Hospital, getting an old on nature road. Yes, you Anglican girls got a little bit. If one year, a bottle, 1 year, Taga forever. Other man will tell you, Manavali. I suffer rape, me now, where I want to tell you, I'm a rape. Who's there? Open a child to do State.
if you honorable, please come to her aid. We pray that past 5 months. Okay, for 5 months, this one has been here. Yes. So because everyone go be provided everywhere here, Anambra State government because all of everyone here go be able. Ugia Ebuka Obi for the video to Agano. Long live Ebuka Obi. Long live Anambra State government. Long live Anambra. The same person sere na evangelist Ebuka Obi lolo ife ndị Anambra steeti enidi ho nkwanya share kwalo video ama m ebe nwaanyị a na-ekwu actually na anọ nwaanyị a na-anọ na nọkata bido ịnọ opposite ebe a Uduma Nnewi kidney center na ịga Anglican Girls na-eje ishi technical ịpụta ihe afọ ya n'aka ekpe before ilu ebe ndị bụ ụzọ Chukwu before ilu họtara akwa na ebere ego ebe a ka nwaanyị a nọkata bido na-anọ n'aka ekpe ị na-agbadata ọ nọ n'aka nri. The same person gwara ụrụ na ndị Igbo enidi ife evangelist Ebuka Obi lụrụ onye share video picture evangelist Ebuka Obi share that video for notification ka ndị otu evangelist Ebuka Obi wee nweta information wee bịa pick that woman wee buda ya glory merụ na onwere ebere. This guy who critical thinker so na one of the efulefus ndị Igbo anyị nwe n'obodo Igbo. That guy enweghị isi, that guy enweghị ọdụ, that guy that guy in obodo Igbo efulefu nothing. You have not contributed anything to the growth of Ndigbo. Akpọ Ndigbo no in diaspora pụta iso ha woni aka enu confucianist. So see the confusion by Igbo ogo ona ana sayo and I don't know you know what ona tato reri onu ko onye nwe ife ọmụ ọ na-akọ ọkọ n'enu ọkọ na ị na-agwa anyị na ndebe anyị nwe ọhụ ibe uje n'obodo Igbo si obodo Igbo baba provide their health care service to ndebe ha. Ibe uje n'obodo Igbo si obodo Igbo bata place old people na salary. Ibe uje n'obodo Igbo si obodo Igbo bata nye aka in the form of doing community service. Name one or two things. Providing borehole is the commonest thing people n'obodo Igbo megoro ndebe anyị. Show us a proof of what you have done before you begin to demand more from somebody who has even done a lot. It is something. You have not done anything. You are insignificant. Even your people are malonye. Iso na ndị na-ekwu na ndị befa malonye fabo. Osi ike shafunisi kuru earring na ntị kuru n'imi pụta na Facebook na asụ asụpụrị na-ekwu eri ọla ọchọ ụla teta ọkọ erie ọla ọchọ ụla teta echi niile ọkọ erie. Pick one and do it. Evangelist Ebuka Obi is a private individual just like you. God can also call you in different ways. And with different ways people God is call ndị mmadụ. Ụfọdụ ka ọkpọrọ oku nye onyinye ibu amụma, ụfọdụ ka ọkpọrọ oku nye onyinye igwe ọgwụ, ụfọdụ ka ọkpọrọ oku nye onyinye ime amala. What Okwuluora Ndigbo is doing is a call ka ọ zara ife ahụ. Isi na ọhụ call jee kpọọ oku donation eto si akpọ ka ndị mmadụ bute ego bịa nye ka ifo. So you can as well make yourself an instrument for God to use you. You cannot be useless. You can as well make yourself an instrument for God to use you into providing one of such things in ekwu as onye jere obodo Igbo maka si na onye njenje ka onye isi awu ife wee mara mana njenje nke ụfọdụ n'ime unu jere wu useless do na e benefit ho ndị Igbo in any way in any form. Ọpụpụ unu pụrụ wụ elele ana wee zipụ n'obodo Igbo unu ruo obodo Igbo fuo di ya unu nọrọ di unu ana ikwugheri onye gbaa kamera ọ na-akọtụ juru ya ọnụ onye gbaa kamera ọ na-amata juru ya ọnụ ọ ma ọ macha ọgbanyọ kamera that content in a create n'obodo Igbo ndọcha were akwụ ụgwọ. You can as well come back home. You may have after na Zeus and Ando to her no here when they create and they are doing far more better than most of you n'obodo Igbo na-eme ka even in unu na-eme. Go iche na inye aka na-ekpotọkọba anyị na ọ ya dụnatara gị mma ọ ya dụrụ mma na ụfọdụ n'ime unu n'obodo Igbo na sponsor insecurity ya natanụ. You are a fugitive. Ịgbara ọsọ ndị dụka anyị na we are even better than you because anyị ka nobe nna ngụnwa agba n'ụsọ forever. So continue sponsoring insecurity here. Somebody like you also. So na most of ife mgbu before guru ndị Igbo in recent past gara aga on the buy no in diaspora wa ha na fund we o ha na cause we o ha na instigate o ha na promote. But the end will justify the means. Mmadụ wepụtara ego je lụọ old people's home je lụọ psychiatric hospital. Ụmụ okorobịa one ka isi dị mma ọ kwesịrị na ya need among ụmụ okorobịa 100 I can tell you that about 50 n'isi adụrụ ha mma
ụfọdụ wu ndị excess intake of ọgwụ ike ha na-akpọ akpọ kolos na ndị otu ekpogasịa ha askatago their brain, they are no more thinking right. ụfọdụ wu frustration, ụfọdụ wu depression atọnugo ụfọdụ our youth. Ife onye ahụ do ya na onye ahụ na-apụ apụ, onye ka ahụ do if there, we need more rehabilitation centers and psychiatric homes than Igbo. If we must get hold of our youth, control her within the next 10 years, a lot of people they cope go. They cannot think straight. It's a task. You will see that they can no longer think straight. So if there is one thing we need more here, it is psychiatric stroke rehabilitation center. Almost someone Ibujahana psychiatric section, Ibujahana rehabilitation center, especially in that go addicted to excess is safe. Ibujahana rehabilitate here, may I have person that habit have from good, then teach her back to the society. Teach her side they ban away scale acquisition and reba muto for worker, they teach her back into the society. Some of these people ya la mama or boom mother la momenka for the meha adoho. Okay, upstairs in nature chanya na Igbo n'ife na-eme ba ya n'ụmụ okorobịa na nya na ife na-ese na ya need the psychiatric hospital. Nya ụfọdụ n'ime unu na-emu na-ekwu okwu, then they are even intentionally omitting the old people's home and a standard hospital done at that place. They are intentionally omitting it for reasons best known to them. But if you like, omit it, yeah, the clear old people's home, rehabilitation center, now psychiatric hospital. We need it. If our government if our government project in Obodo or government in our own such project, not even a church. All government in our all government project, evangelist Ebuka Obi Anambra all government project task all government they take can never they take. You want to condemn if on a for the moon need share this video.